ọ bụ nnọọ oge ikene Chineke maka ndụ ebiri nke ọma dịka adọnyere ozu Odoziakụ Joy Obiageliakụ Nweke na ngwurube di ya dị n'iru Ayika Village Awkuzu kansụl Oyi. Odoziakụ Nweke gbara afọ 106 tupu ọ laa mmụọ ma bụrụkwa onye otu ndị nne nakwazi onye ụka Kraịst kwudosiri ike n'okwukwe. Ogochukwu Okeke jere ya bụ mmemme akwamozu wee weta akụkọ ị ga-anụ ugbu a. Onye kara ụka n'ụka elimozu ahụ bụ Ordinand Uwezuoke Chukwu Nsọ gwara ndị otu nke Kraịst ka ha fee Chineke n'ime mmụọ na eziokwu nke awụwa adịghị na ya. N'ịgwa ABS okwu, nwunye nwa nwaanyị lala mmụọ nke na-alụ na ABS bụ Oriaku Nweke kenele Chineke maka ndụ nne di ya biri, wee kwukwa na nne di ya bụ onye udo ma kpee ekpere ka Chineke wetara ha ngọzi site n'ọnwụ ya. Nwa nwoke onye lala mmụọ bụ Maazị Anthony Nweke, onye nke kọwara nne ya dịka onye na-atụ egwu Chineke ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Akwamozu ahụ dọtara ndị mmadụ ndị sitere n'ebe dị iche iche nke gụnyere ndị ụlọ ọrụ ABS na ekpere nnata ike nke ekpere ndị be nwaanyị lala mmụọ na egwu ndị nne bụ ihe pụtara ihe site n'ezi Awkuzu nke dị n'okpuru ọchịchị Oyi. Abụ m Ogochukwu Okeke maka akụkọ ụwa ABS.